ekene mụnụ m nwanne m ọkwa oziọma ọdịnala dike nwa ụgbaja. Anọ m na Ihiala, anọ m n'obi ebe a na-akwa ọfọ, n'obi ofe odogwu ya na osisi mmụọ niile dị na mma. Osisi mmụọ dịka ngwu, ọfọ, akpụ, ọ na-akwụ ya n'ụzọ pụrụ iche maka na anyị ma na ọfọ bụ mmụọ nke pụtara na ụdị osisi. Ebe a ka nọ taa ka mụ na ya na-akparị nkata kemgbe. Anyị nlelu anya ụnụ afụ na ihe niile abụ ọfọ. Aka ji ọfọ, aka na-akwa ọfọ, ekenekwa gị. Daalụ nwanne m. Ọ ife ekwuru ka na-eme. So adịghị m ya ama ọ bụrụ na ọfọ dịghị mkpa, maka na ọfọ ka Igbo ji akụnye mkpụrụ okwu n'ala, mkpụrụ okwu epuo ome. Ọfọ ka eji agwa mmụọ okwu. Anyị ga-esi ebe a pụọ ka anyị jee n'ukwu ọfọ ka anyị fụkwanụ ebe o si akwata ya bụ ọfọ na ihe na-emegasị tupu akwata ya. Ekenekwa m unu. Ọkwa nwanne unu nwoke oziọma ọdịnala dike ụgbaja na oziọma ọdịnala na ABS 9088.5 FM. Asị m ọmaka mere unu.